Ndewo Igbo ndị ọma na-ege ntị. Obi aṅụrị ka anyị ji anabata unu na emume nke anyị n'ụbọchị nke taa. Matakwa na nke anyị bụ emume nke ndị Alaore TV họpụtara iji wee wulite ma kwalite asụsụ Igbo anyị. N'ụbọchị nke taa, isiokwu nke anyị ga-ayọcha ma nyoria ọfụma na nke anyị bụ okpukperechi ndị Igbo na okpukperechi nwa bekee wetara anyị. Mana tupu m aga n'iru kọwaa onye mụ na ya ga-ayọcha isiokwu a makwa kọwakwa n'isiokwu a n'onwe ya, anyị ga-atụrụtụ nwa ume ndụ. Aha m bụ Sọnị Ụma. Ndewo. Nnọọ maka ịnọnyere anyị n'ezumike anyị. Onye anyị na ya ga-anọkọ n'ụbọchị nke taa ma yọrọ isiokwu a bụ Ichie Ọdahara jee Ọkadigbo. Ndewo. Ichie, nnọọ maka iwepụta oge ka anyị na-aga nọkọ. Ichie, biko, isiokwu a bụ okpukperechi ndị Igbo na okpukperechi nwa bekee wetara anyị. Elee ihe ị nwere ike ikwu banyere ya? Kọwatụrụ anyị ihe ịmụ banyere okpukperechi ndị Igbo. Onye isi oche, ekene m gị. Ile anya dịka okpukperechi ndị Igbo si wee dị, nke site n'aka nna nna anyị ha rute n'aka anyị n'ụbọchị nke taa, ị ga-ahụ ihe dị iche iche nke dịnụ tupu okpukperechi ndị nwa bekee wetara anyị abịakwute anyị. Ile anya n'oge ahụ, o nwere ihe ndị dịgasịrị iche dịka iwu. A sị gị ihe ahụ iwu nke nna, ndị iti bịabịa tie ya n'olu iti, kwe ya 10 commandments. Ihe ndị a adịgasị n'oge ahụ. Ị gaghị ahụ ihe n'ọnwa gị nwe anya ga-adị na ya. Ọ bụ okpukperechi. Ya na ndị Igbo asị kwube okpukperechi anyị wụ ihe anyị nwetara site n'aka ndị nna nna anyị. Andị n'uche nke mụnwa, okpukperechi ndị Igbo anyị na-anọ na onwe ebe ntụaja ndị Igbo na-anọkwa, nke nwekwa onye dịka eze mmụọ na-anọchite anya n'etiti ndị mmadụ na chi nke anyị na-efe. Mana kigodi otu ọ dị gị, maọbụ gwatụgodi anyị chi ndị Igbo dị mbụ na-efe. Ile anya isi oche, ekene m gị. Ile anya n'oge ahụ, ndị Igbo nwere ọtụtụ chi dị iche iche. Dịka ebe m si pụta bụ Amimo Ikeduru Local Government Area n'ọlụ ndị iti. O nwere nke a na-akpọ Amadioha ọzụzụ. Nwee nke a na-akpọ Ala Ọcha Ụmụ Ebo. Nwee nke a na-akpọ Eze Aludego. Ndị a bụcha chi dị iche iche nke gosiri nke gosi ma ile anya gị hụ na ihe ọbụla i mere onwe chi ya na ya so. O doro m anya na enwekwa chi na-agbahụta maka ọrụ ubi ma ji, chi maka mmiri, chi na-ahụtakwa ihe gbasara anwụ. Mana ịma na ndị bekee bịazi wetara anyị okpukpere Jesu Kristi nwekwana ihe dị njọ na ya, maka na uche onye adị na ya njọ. Asị m ka njọ, elee ihe dị njọ na okpukpere ndị Igbo mere eji lụtazie agbọghọ si ka arapụ agadi? N'uche eke m, onweghị ihe dị njọ na okpukpere ndị Igbo, kama ọ bụ na ile anya ndị be anyị na-ekwu ise ihe nwaanyị mụrụ ka ọ na-ekwu nka. Ile anya mgbe ahụ okpukperechi ndị Igbo na ọ ya wụ ihe ndị Igbo nwere, mana o gosighị ma ile anya na e nwere okpukperechi ọzọ bịaranụ ka ha na-ekweghị n'okpukperechi ahụ. Nwa bekee wetara anyị okpukperechi Jesu Kristi, ụkwa nke akpege n'ụbọchị taa. Otu nwa ahụ ihe dị njọ na okpukperechi ndị Igbo nwere n'oge ahụ, ọwụ ihe ndị ụfọdụ nke gụnyere aka ngụpụ, ihe mgbanwesịrị na ihe ndị gbanwesịrị. Nwere nyiri na okpukperechi ndị Igbo na okpukperechi nwa bekee, onwe ihe yiri onwe ha, dịka ndị a na-enye onyinye, anyị na-enyekwa onyinye.
ndị a na-aga n'ụlọ ụka wee fee anyị nwa na-aga na ebe eze mmụọ nwee ihe yiri onwe ha ebe ahụ. Ee, o nwere n'oge okpukperechi ndị Igbo enwere ebe a na-asị ebe a ka a ga-abịa nye onyinye dịka ịchụ àjà ilekwe dịka nsị gị na ọwụ okpukperechi si n'aka nna nna anyị ha dịka anyị si wee ghọta n'oge ahụ na akwụkwọ nsọ kwa a gwara gị na Old Testament na agba ochie na Abraham nwere nwa ya o ji gị ịchụ àjà n'oge ahụ kwa okpukperechi ndị Igbo o nwere ebe a na-aga atụ àjà wụ ya wụnyiri nke a bịara na agba okpukperechi ndị otu Kristi wetara. Ụmụ ọtụtụ ihe na-agbanwoju ndị mmadụ anya ha na-ekwenye na okpukperechi ndị Igbo na-eri ọbara na ọ na-eri ọbara karịa okpukperechi nwa bekee mere ha ji agbagazi ebe okpukperechi nwa bekee nọ na nchụàjà ndị Igbo ọgụnyere ịkwafu ọbara. Ọgụnye ahụ na ịkwafu ọbara ọwụ o si n'otu onye si ndị Igbo anyị si n'ọkwa mba na-achị n'olu n'olu. O nwere ebe ị ga-aga gị hụ ha were mmadụ na-eji atụ àjà mmadụ anaghị eri mmadụ àjà ọbụla atụra onye nna anyị n'eluigwe Chukwu oke abịama o mechara sị nna ya Abraham ha ejile nwa ya nwoke atụrụ ya àjà ụlọ anya n'akụkụ ha ga-ahụ evule nọ nga ahụ were tụọra ya àjà onwe mgbe okpukperechi ndị Igbo kwadoro ịkwafu ọbara. N'aka nke ahụ ịbịakwa na-eleba anya na nyiri dị na okpukperechi nwa bekee okpukperechi ndị Igbo onwekwa na uru nke ga-asị na uru a karịrị ihe awụ ihe ndọta ihe na-adọta ndị mmadụ na okpukperechi nwa bekee karịa okpukperechi ndị Igbo maka na ọ bụ ahụ ihe eke ubi ere ọba nwe ihe mmadụ dị nnọọ bụ ihe ọpụrụ iche okpukperechi nwa bekee. Ihe dị iche onye isi oche ekene gị ihe dị iche dịkwa n'okpukperechi nwa bekee. Ile anya n'oge ahụ nwa bekee nwere ihe dị iche ha ji were okpukperechi ha bịa. Nke mbụ ha were agụmakwụkwọ eji wetara anyị okpukperechi ha. Ha wetara ụlọ ọgwụ ndị na-elekọta ndị ụlọ ọgwụ ahụike ọhịa ha ji were bịa ke na gị lee anya nwa gị na ya bi n'ụlọ gacha ebe nwa bekee mege okpukperechi ha a na-akụziri ihe n'oge ahụ dịka echekọrọ anyị n'akụkọ ndị na-anọ n'ukwu osisi a na-akụziri ha ihe dị iche iche ma otu mmadụ ga-esi bie n'obodo otu nwa okorobịa ga-esi nọnyere nne ya na nna ya rubere ha isi. Okpukperechi nwa bekee werere ihe ndị a bata n'oge ha. Ilekwa anya ugbu a onye ọbụla etibu n'isi n'okpukperechi nwa bekee ahụ maka ihe ha webatara site na agụmakwụkwọ. Ka anyị na-agakwa n'ihu maka ihe otu m si na-ahụta ihe a dịka weta nke a bịa were nke a matakwa na ndị bekee webatara anyị okpukperechi a anyị nabata ya mana gịnị meziri ha ji bịazi na-ekpokọrọzi arụsị anyị na-agazi ebe ha ọwụ na ha nke anyị dịkwa ha mma ya dịka weta nke a were nke a elee dị ihe ndị ọcha jigasị agbara ndị a ha bi ebe a na-ebugasị ihe makwa ụmụkwe ndị na-ada oke ọnụ a na-eresịkwa ha ọkwa ndị si anyị hapụ ihe a ha bịakwa were ihe a na ha họrị anyị ka anyị na-ahọrị onwe anyị ka ha na-ahọrị onwe ha. Icheche ekene m gị ile anya asị ndị be anyị na-asị na agadi nwaanyị a na-amata uru nkekere kete bara dagaru mgbe ọ ga-akwafu ihe ejikwara ya aja. Ilekwa anya gị hụ na ị gaghị ama uru ihe ị nwere bara dagaru oge ị chọrọ ya achọ. Ha nwa gwara anyị sị anyị weta arụsị ndị a weta akpọrọ ha arụsị mana n'oge ahụ nna nna anyị ha ji ya mere ịgwa ya okwu ya eme ihe ha si ya mee. Nwa bekee bịa kpokọrọ nne ya ji ya lawakwanụ ebe ka ya rụọ ihe ndị ite na-akpọ muzium ji ya na-anakwanụ ndị mmadụ ego nke nlekere anya onye gba ụgbọelu ya bata n'obodo ha ya kwụọ ụgwọ ndị dịgasị agha. Ihe kwutere ugbu a chetara m oge onye na-achị obodo ndị Benin a na-akpọ Ọba Ọvụreve n'oge ahụ ebe 1850 something. O ruru oge ahụ onweghị ha na-emeghị iji bịa kpọkọrọ ihe ndị ka ha chiri ọnwụ na-enweghị ike ya so ihe ndị ahụ anyị nwere n'oge ahụ nna nna anyị ha ji fee Chukwu oke abịama ụfọdụ nọkwa n'ụbọchị taa ewerecha ha niile enwe ndị fọrọ ọnụ
so ndị oyibo werele ndị ka ha fere na ha ga-ewetali were lama ọ otu ọ dị m onye isi oche asịkwa m ka anyị na-agakwa n'iru na-enyocha ọtụtụ ihe dịkwa n'okpukperechi nwa bekee ahụ matakwa na onwe ihe dị njọ na nwa afọ Igbo jikọtara ọfụma wee kpunye okpu n'isi ma mgbe nwa bekee wetara anyị okpukpere ha nwa bekee si anyị ekpula okpu n'ime ụlọ ụka mana mgbe anyị na-etolite ezi ịbata na nzukọ ịhụ na ụfọdụ ndị ụkọchukwu nwere okpu na-adị ka efere na-anọ ha n'elu isi kedu mahadum ọzọ na ha ahọrị anyị na-ahọrị onwe anyị ka ha na-ahọrị onwe ha si ekpula okpu fa na-ekpu ihe awụ eze mara iwu ahụ ma nyụọ nsị onye isi oche ekele m gị ile okpu ndị ụkọchukwu na-ekpu n'ụbọchị taata dịka okpukperechi ndị nwa bekee wetara anyị o gosiri ọwụghị onye ụkọchukwu ọbụla na-ekpu okpu ahụ dịka otu o si dịkwa na okpukperechi ndị Igbo ọ nọgasị na ngalaba n'ọkwa o nwere ebe ị ga-eru dịka oge ahụ ọwụghị onye ọbụla na-abata n'obi o nwere ndị na-anọ n'obi nwekwa ndị na-anọ n'ụzọ zie ozi n'obi ọ dị mma nji ghọta ihe ị na-ekwu ọ bụghị na ikpu okpu n'ụlọ nsọ bụ ihe ọjọọ ọ bụ ihe ọjọọ kama na a na-etoru ya etoru ọ dị mma ya na a na-etoru ya etoru ọ dị mma a sịkwa mma jụọ abịa n'ụlọ ụka a na-enwegasị ihe ndị apịrị apị na-anọkwa n'ọtụtụ ụlọ ụka na-agbanyeghị n'ọtụtụ ekwenye ha mana gịnị butere ezi na-abịazi n'okpukpere a nwa bekee na-ewetara anyị ọtụtụ na-ekwenye na ihe apịrị apị dị mma ọtụtụ ekwenyerọ onye isi oche ekele m gị dịka m si kwuo na mbụ ihe ndị apịrị apị n'oge okpukperechi ndị Igbo o nwere ihe ndị apịrị apị bụ ihe ha ji bere dịka nyiri ọ bụghị na ihe ahụ wụ chi ha maka na ihe ahụ wụ ihe wụ anyị kwekọrịtara ndị be anyị na-esi na enwere ọfọ nwa ogu ọfọ ka igide ji awa ana ogu ka igide ji apụkwa n'ụzọ ihe ndị ahụ apịrị apị na-ahụ n'ụlọ ụka ọ wụ nyiri iji cheta ị ga-abịa na okpukperechi ndị nke ụka Katọlik ị ga-abịa gị hụ ihe dịka statu nke nna anyị dị nsọ bụ Virgin Mary gị bịa hụ ihe yiri akpọrọ iji na-egosi dat na onye awụ nna anyị Jesu Kristi o nwechara ihe ndị dịgasị iche iche gị bịa lekwa anya gị bịa hụ nke ndị otu ya ndị na-eso ụzọ ya dịka ndị iti na-akpọ ndị apọstọl ị ga-ahụchakwa ha tụkwa mmadụ ọkwa ndị oyibo anaghị aghọrị anyị maka na kemgbe anyị nabatara okpukperechi ndị nwa bekee anyị kwenye na anyị na ha na-alawu otu anyị na-ekpe ha na-ekpe anyị na ha na-ekpekọrịta kemgbe ha ọkwa ndị isi ọcha na awụ pope onye isi ojii abanye ebe a sị m ka egwechukwenye anyị otu ọ dị gị mana tupu ị gaa n'iru yọrịa nke a aga m achọ ka ị tụrụtụ nwa ume ndụ ka ị nwekwa n'ike chịkọlatatu onwe gị ọfụma iji kọwara anyị nke a maka ịnọnyere anyị ọkwa anyị na ichie ọdaghara Chijioke jee Ọkadigbo ka nọkwa ịyọrị okwu a ichie gbakene anyị ihe ị nwere ikwu banyere itinyetụ ndị Igbo na ọchịchị okpukperechi nwa bekee ihe m nwere ike ikwu dịka m kwuru oge anyị na-ebido ọ ihe mere m ji welere Ala Owere TV aka n'elu ile anya ị ga-ahụ ndị nwere ohere ịgbasa ozi gbasara okpukperechi na omenala n'asụsụ Igbo ha mee ka ọ gbasa ha ọ ya mere o ji ihe gị na-ele anya gị na-asị na ndị Igbo okpukperechi ka ha ọkụ okpukperechi ọdịkwa ụtọ okpukperechi ndị ọzọ si dee ọ wụ gị nwa ga-ekwu ihe ị na-eme ọ wụ onye tiwara akị gbọwara ọkụkọ ekene m gị
ya na onye kpatara nkụ ahịhịa gbakwara ngwere oriri. Ọ dị mma. Ichie gbata ukene anyị n'agbanyeghị ọ dịzi ka a ga-asị na okpukperechi nwa bekee welugo obodo aka nwekwe ndị na-atinyetụ uche n'okpukperechi ndị Igbo maka na ọkwa ihe nna nna hapụrụ anyị mana nwata ga-ekwekwa ka ọkwa mụnyere ya n'aka wee nyụọ ọwụ ihe dị njọ. Ekele gị onye isi oche. Enwere ndị ka na-etighị anya na-ekpekwa okpukperechi ndị Igbo dịka ha si hụ n'aka nna nna ha. Ọ gosipụtaghị na ha nabataghịkwa okpukperechi nwa bekee maka na ọkwa na akwụkwọ nsọ nwa bekee ahụ ka sị gị were nke dịra Siza werekwanụ nke dịra Chukwu nye Chukwu. Okpukperechi ha nwetara si n'aka nna nna ha fetere ha. O nwere ndị na-ekpe ya n'ụbọchị taa ekpechi ike dịka ịbịa n'obodo anyị. O nwere nwoke nọ ebe ahụ enwebeghị ihe na-agwabeghị ya si ya bịa nabata Jesu Kristi okpukperechi nwa bekee. Ya si okpukperechi ka nna nna ya gwara ya si ya enwekwala ike ịkpọ nwaanyị onye ọzọ, enwekwala ike ịhụ ihe nọ n'oke rụgharịa ya, enwekwala ike ịhụ ihe n'ọwụ ya nwe anya ofe mmemme na okpukperechi ka ya kwesịrị ike na awụghị okpukperechi ike ndị ga na-ekpekperechi ike nwa bekee ga-ahụ ihe na-awụ ha nwe ha aghaghị aka ikwu ha sị gị na okwu ashịka mma n'okwu bekee. Ọ dị mma. Ichie ka a bịa kelelebakene ndị bekee anya ọfụma uche onye adịkwala ya njọ. Matakwa na ndị bekee mgbe ha bịara nye anyị okpukperechi a ha nyekwara anyị ọtụtụ iwu site n'okpukperechi a gị enwela anyị ukwu n'ime ihe mmadụ ibe gị nọ na ị ga-elegide nwunye nke gị anya. Kwe mana oge mbụ na ndị Igbo na-alụ 3, 2, 4 n'agbanyeghị na o nwekwa ndị ka na-eme otu ahụ mana mbụ nwoke mara nke oriri na-alụ karịa otu lụọ lụsa alụsa mana kemgbe okpukperechi Jesu Kristi batara ọ wụzi ofu onye ofu nwunye na-ewizi ugbu a mana ihe awụ ihe dị mma okpukperechi Jesu Kristi wetara mana ebe o jizi agbazi mgharị bụ ọkwa ndị bekee wetara anyị okpukpere a gbokwe ndị na-achị webatara anyị ịkwasị iko ike ịkwasị iko n'azụ ịkwasị iko otole nke ha kpọrọ homo and lesbianism n'olu iti. Ofu ndị asị anyị emela njọ na ji nwayọọ rụnyere anyị njọ. Ọ dị mma Ichie akwụkwọ asịkwa m ọwa anyị na-ahọrị onwe anyị ọha na-ahọrị onwe ha ka ọha na-ahọrị anyị ka ị nwere ikwu na nke a. Onye isi oche ekene m gị. Ihe m nwere ike ikwu na nke a bụ na ndị be anyị na-asị na onye amaghị ibe ezi ya. Ọ bụrụ na okpukperechi nna nna anyị ha wetara anyị wụ mere nke ha jiri ka nka hụọ ụmụ ha dịka enyere ha n'iwu dịka na agba nke ochie ndị iti na-akpọ Old Testament. Ọwụ otu ahụ ọ dị ọwụ otu ndị Igbo si na-eme ya. Ihe niile ha mege okpukperechi nke nwa bekee wetara anyị bụ Christianity gosiri na maka na ọwụ oge amara ka anọ n'okpukperechi nwa bekee ma n'oge nke ahụ mgbe nna nna anyị ha nọ na okpukperechi nke Igbo anọghị n'oge amara. Oge amara mere ha jizi nwoke lee nwoke ibe ya ga-anọkwu ya nwoke ọ na-ekpuchi nwoke nwaanyị lee nwaanyị ibe gị ya enyeghị ihe ụtọ ihe na-agbakashi obi. Ichie olee ihe mere ndị asị anyị agala ebe na-agazi ebe onye isi oche ọhịa ejogburu onwe ya ọhịa ejogburu ndị be anyị si na ọjọọ ka Igbo ihe adịghị mma na ọ dị mma na ilekwa anya ọ ya wụ ihe mere ahụhụ ji dakwasị anyị n'oge ugbu a dịka ndị Igbo mgbe ihe ndị a na-emebu mbụ mewere omenelu bịa wuo omenala. Mana ajụjụ nke bụ gịnị mere ndị a ji na-ewetakwara anyị ihe eji ha ewetagara anyị awụ na-agbala ha harị ọwụghị onye isi oche ihe eji ewetagara anyị awụ abụla mara ha na nke anyị ji ka ha chọzi ụzọ ha ga-echi mee ka nke anyị ji hapụ ịnanya n'aka. N'olu iti ha kpọrọ ya ndị oyibo kpọrọ ya moral decadence. Moral decadence ahụ wụ ihe ndị Igbo na-akwanyere ugwu
ịma na oge mgbe ahụ ndị okpukperechi ndị Igbo nọ ya tupu nwaanyị alụọ di onwe ebe a na-akpọbaga nwaanyị gbasie ya iru mgbede ị ga-adị iru mgbede gị na-aba n'ịlụ di gị mara ihe ịlụga ichie anyị ga-aga n'iru maka ọ bụrụ na ilega anya ọfụma ị ga-aghọta na mgbe anyị na-ekpere mgbe anyị na okpukperechi ndị Igbo a na-ebikwa a na-ebiti a na-egwe ndụ rara a na-egwe ndụ mana ugbu a anyị nabatakwara okpukpere nke oge amara okpukpere Jesu Kristi mana ndị mmadụ na-anwụzi ma ndị na-anwụ n'erughị afọ 50 mana tupu ịkwatu anyị ihe gbasatara nke a anyị ga-ananata nwa obere ikuku lati akwa yọrịa nke a ichie eweliwe gwachukene anyị ihe nwere ike kọwa na n'oge mgbagbo na ndị nna nna anyị ndị na-ekpere chi nke ndị Igbo na-ebiti ndụ aka gwee ndụ rara mana ugbu a anyị nabatara okpukpe Jesu Kristi ọtụtụ ndị mmadụ anaghịzi eru ma wee rapụ ụwa onye isi oche ekele m gị ị ga-adị dịka ajụjụ ejọrọ ile anya n'oge mgbe gboo ndị kpere okpukperechi n'omenala Igbo tupu mmadụ aga okpukperechi ọ ga-ebu ụzọ rijuo afọ mgbe ikikere ịga kpee eze kere ụwa ya kwanụ mgbe ọ na-ajụ ogo o nwebeghị ebere ya n'ọnụ ka ahụ dị iche gị bịalekwa n'ugbu a ị ga-ahụ okpukperechi nwa bekee wetara anyị ga-ehụ onye na-ejighị ahụ ya gbara ọnụ jewe ụka eru n'ụka ụka a ga-agbasa n'otu elekere ekpeke ejie o nwere ndị ihe akụrụngwa na-enye aka n'ime anụ ahụ iche ịkụgo n'isi ntu mana dịka onye nọgoro ijego na ụka Jesu Kristi gwatụ anyị okpukperechi a o mere ka nchegharị dịkwuo ka ọwụzi ịrụ ala nọ n'ime ya onye isi oche ile anya ọwụ ụmụ ihu abụọ ile ya anya o nwere ebe o mere nchegharị adịrị nwekwa n'ebe o mere ya wụ na ndị mmadụ na-aghọta na amara na ụra ha enwekwa ike na-emerekwa ihe na-adịghị mma ha na-eme n'oge nke ahụ eji sị gị na ile anya ebe ọ dị mma ị ga-amara n'oge mgbe gboo onye mụ ejima atọba ya n'oke ọhịa asị na ọwụ okpukperechi arụ na ọhịa mere ihe arụ eziokwu na ya na anyị ga-eweliri okpukpe Jesu Kristi aka n'elu maka ọya nwa kwụsịrị igbu ndị ejima ihe ha wetara oge ha wetara ezigbo ihe nọ na ya mana ihe dịkwa ọzọ dịkwa ka ibe ya ebe ahụ mbụ ịma na o nwere ọtụtụ ndị amụma na-ekwu n'olu iti holi anaghị asa ndị mmadụ ahụ otu na-ekwesịghị ịma enwere dị ịsa ahụ ha na-asazi ugbu a owozi ụdị nke a onye amụma John the Baptist mere Neman onye mba ọ bụghị John the Baptist Elisha sị Neman gị gaa n'osimiri gaa saa onwe gị mana ndị ugbu a ọ dị ka nghọtahie na-eme ha bịa ka m asa gị ọ dị mma ọ dịghị mma ọ ya nụ ihe niile ndị a wụ ihe ga-egosi gị da ndị nwa bekee wetara anyị okpukperechi mana anyị jizi aka anyị emezie ebe dị njọ ma ebe dị njọ ọwa agwa gị sị gị nọrọ nga ka iji wụrụkwanụ nwa afọ Igbo gị lee ma nga ha sị gị nọrọ ọ dịkwa mma nwekwa ihe ọzọ ndị ebe anyị na-emekwa matakwa na mmadụ agaghị ahapụkwa ebe o si awụkwa ndị Igbo mana ile onye nwa afọ Igbo ibe gị maka okpukpere Jesu Kristi ebe ọ dị njọ ndị agha na-ekpe nke mkpechi anya ha hụzie gị ebe ikpu okpu ndị Igbo ma yiri efe ndị Igbo edizie ka ọgụnwa wee kwensu na onwe ka ya a na-asọzi gị asọ ibu na ebe ịbịazi ịlụ nwa ha nwaanyị asị gị mba na ịmara Chukwu iwu dị ihe ahụ ọ dị mma ka ndị Igbo na-emesi ya ndị Igbo ibe ha sị gị na ịmara Chukwu na ị ga-awụgwu mmiri ihe ga-eme nke a sacha gị tupu ịlụọ nwa ọ dị mma ọ dịghị mma onye isi oche ile anya ihe ndị ahụ nwụ uche onye si na-ebi ndụ ya ịwụrụ nwa agbọghọ tolitege
ihe ga na-amasị gị mma n'obi wụ ịhụ nwokorobịa na-ekwalite omenala ndị bụ unu nke na-agbadoghị aka na ihe arụsị maka na ndị agbadara aka na ihe arụsị wụ ndị ke na-egbu mmadụ. Anyị niile wụ ofu mmadụ tupu ngalaba dị iche iche dịka ebe enye siri bịa ndị iti na-akpọ race abịa kewa ma ndị mmadụ. Anyị niile wụ otu mmadụ tupu okpukperechi abịa ndị iti na-akpọ religion. Anyị wụkwa otu mmadụ tupu ndọrọ ndọrọ ọchịchị abịa kewa ma. Ọ dị mma ichie tupu anyị apịachie ma ọ dọbiri ya n'ụbọchị nke taa ụmụ ofu ihe m ga-achọ ka ụmụ ofu ajụjụ m ga-achọ ka ịgọwatụrụ anyị. Matakwa na oge mgbe gboo mgbe okpukperechi ndị Igbo ji ụkwụ na abụọ na aka na abụọ gwunye a na-ada awụ ime njọ amadaha kutuo ma dị ugbu a adịghị gị ime mmadụ asị gị amadaha pụrụkwa igwe gị maka mgbe ahụ amadaha na ime ha ala njọ amadaha kutuo ogo ya mere egwu dị n'obodo ndị mmadụ na-atụkwa ụjọ adị nka mee amadaha kutuo mata na ihe ndị bekee kpọrọ sanity and sanctity n'ọkwa ezigbo ụjọ banyere okpukperechi anyị dị mana kemgbe anyị nọzi n'oge a mana ọ bụ onye riricha ndụ onye kporicha ndụ gwọricha ndụ sị gị na ya echegharịgo ugbu a okpukperechi ndị Igbo na-eme ka egwu dị okpukperechi nwa bekee na-enye ndị mmadụ ohere ime njọ nke ga-asị gị aka ibe ya. Ile anya onye isi oche ị ga-ahụ na okpukperechi nwa bekee sitere na okpukperechi ndị Igbo. Aga m asị gị na o sitere na okpukperechi ndị Igbo kpehụta maka ihe niile nwa bekee bịa kụziere anyị wụ ihe nna nna anyị ha dịbụ mbụ eme ka m gwara gị oge anyị na-ebido dịka ndị Igbo kpọrọ iwu nke Chineke. Iwu niile ndị a dịgasị adị. Ị ga-echeta nke ị ga-eme nke ị ga-asọpụ nna ya nọ n'eluigwe. Ị gaghị ewe ihe n'ọnwụ gị nwe. Ị gaghị egbu mmadụ. Ọ nwụrụ ya wụ ihe ndị a dị n'okpukperechi ndị na-anụ mbụ. O doro m anya na n'agbanyeghị na okpukperechi Jesu Kristi batara ndị Igbo dị mbụ efere Chineke maka na ịba n'ime ma na ebe ntụaja ndị Igbo ha na-asọpụrụ Chukwu okike obiama a na-agakwa n'iru a sị na anyị adịghị mbụ ekpere Chineke agaghara na-agụ nwata Olise Amaka Chukwu Emeka ọ igosi gị na anyị dị mbụ ekpere Chineke mana ihe dị oge mgbe ahụ mbụ onweghị onye anyị sitere n'anya na-ekpe maka na ndị bekee sitere na Jesus Christ esitere ha na Jesu na-aga. Ịbịakwa na ndị ugwu ọtụtụ ndị ugwu na ọtụtụ ndị okpukpere alakụba ha gatakwara na onye amụma Muhammad ọkwa otu Chukwu a ka ha na-aga mana ka esi ọwụ na ndị Igbo mere iberibe maka na ndị ugwu jishi onye amụma Muhammad nke ha nna ha nyefere ha site ịgakwuru Chukwu site na Muhammad mana ndị Igbo asịzi anyị aga na kpọmkwem fee Chukwu na ifebe tụrụ Jesu Kristi anyị webatazie ya kwachiezie okpukperechi anyị ọ dị mma. Ọ dịghị otu esi ghọta ya otu ndị Igbo si ghọta ya. Ndị Igbo ghọtara ya na achọghị onye a ga-ezizi ruole ha mana okpukperechi nwa bekee mere ka anyị mata na Jesu Kristi bụkwa Chukwu nwa emere mmadụ na ọkwa Chukwu ya na nna ya bụ ofu na nna mbụ otu. Ewu taa ndị Igbo si na-eji agakwu Chineke okike obiama na-enweghị onye ha na-ezizi ruole ha maka na ha hụrụ na ha na Chineke wụ ofu. Enwe obodo ndị ga-aga gefe onye ahụ ụmụnna chi ọwụ otu o sidere n'oge ahụ ibu ndekwa ya n'oge ugbu a ụmụchi nwegasị aha obodo eji gbakwunyere chi ọwụ ịhụ chi gị hụ ha. Ichie ebe a ka anyị ga-adọbiri ya na nke anyị n'ụbọchị nke taa mana tupu anyị pịarie ya gwuchie nke ọma ọ dịka na otu ajụjụ anyị chọrọ ịjụ dịka nwa afọ Igbo ṅụjuru mmiri ara afọ toro n'ala Igbo ma hụkwa o doro m anya na ị nwetụrụ obere mgbe ị nọtụrụ hụtụ okpukperechi ndị Igbo ka o si na-aga
bịakwa bata na agba ọhụrụ ebe okpukperechi nwa bekee batara. Gwakene ọra mmadụ asị gị kwuo n'uche nke gị okpukperechi na-abụọ nke ka mma. N'uche kem Uche onye adịla ya njọ. Uche onye adịghị ya njọ. Dịka okpukperechi ndị Igbo si dị oge ahụ nna nna anyị ha mere ka anyị mata awa anya ụmụaka ka anyị ji ghọta ihe ndị ọfọdụ ha mege oge ahụ. Nna gị gwa gị ee ya wụ ee ya maka na ọ ma na ee ya na-awụghị ee ụlọ ka ya mma. Mana ugbu uche kem aga m asị gị na okpukperechi nwa bekee wetara anyị mere anyị ndị obodo enwe ike nwee amara chagharịa maka na onweghị onye dị mma n'azụ. Nwekwenye ike agbapere ma hapụ ịhụ nsị. Ọha eji esi nje n'uche eke m ga-asị na ọwụ anyị lee ebe okpukperechi nwa bekee na-adịchaghị mma were ya wepụga tinye ya n'okpukperechi nke ndị Igbo ebe na-adịkwana ma wepụ ya ma were ebe dị mma n'okpukperechi Igbo werekwana ebe dị mma n'okpukperechi nwa bekee. N'uche nke gị enyorie okpukperechi nwa bekee a eweta okpukperechi ndị Igbo ewepụ ebe na-adịghị mma n'okpukperechi ndị Igbo ewebata okpukperechi nwa bekee ka omenala anyị hapụ ịga mkpọrọ hapụ ịla n'iyi. Anyị na-achọ omenala ga-adị maka na omenala tọrọ ụlọ ụka omenala tọrọ ụlọ ụka n'elu omenala dị mbụ adị. Ọ dị mma ichie obi juru m n'aṅụrị nnọọ ịbata n'ime obi m ọ ga-adị ka atụtụta ọlaedo maka na otu isi bịa wepụta oge anyị na-aga nnọkọ n'ụbọchị nke taa ọ ihe obi ụtọ. Ọ dị mma Igbo ama m na ọ bụrụ na ị na-esonye emume anyị nke ọma obi ga na-eme gị polina. Ebe a ka anyị ga-adọbiri ya n'ụbọchị nke taa na nke anyị matakwa na ọwụ anyị na ichie ọdaghara Chijiokeje Ọkadigbo nọ n'ụbọchị nke taa. Ọ ndị Alaore TV na-ewetara gị nke anyị n'ụbọchị nke taa. Ilu nke anyị ga-eji wee kechie bụ ọnụ akara onye ụwa chi ya ka akọrọ ya maka na anyị ga na-ewetara gị ilu dịka mmemme a ga na-aga nke ọma. Ị ga na-amụtakwanụ ofu ihe site n'ikiri anyị. Ikirichakwa anyị na YouTube chanel anyị biko pịa ebe ha edere subscribe maka na ọkwa n'efu ichekwa ma ọ wee gaa n'efu epịa ikiri onwekwa aka ọrụ ị na-eme ma ọ azụmahịa ị na-eme ị ga-achọ ka anyị nyere gị aka nwee mgbasa ozi ihe nwa bekee kpọrọ advertise. Anyị na-eme ya ọfụma. Kpọtụrụ anyị n'akara ekwentị nke na-egosi n'igwe onyonyo gị. Aha m bụ Sọnị Ụma. Ndewonu.